anyị kwụsị nke tata n'oge ha tụrụ ime na-asị na ọ na-abịa ewere ọnụ gba nwata ọ sị na-eji akụ wee gbe ka ebe enyi nke bụ ka nkọwa enyi nke ma fom aga n'ihu nwanne m nwoke ma nwanne m nwaanyị na-ege m ntị biko sọskraịbụ arụ ma chi arụ niile ewere ọnụ gba nwata ọ sị na-eji akụ wee gbe etu esi eji ọnụ agba nwata nke mbụ ka nkọwagodi ilu nke bụ ka m nwee ya na ụmụ obere nwa dị afọ 5, 6, 7 o nwee ife ome ife afọ ebe ejide si na ahịa apịa ịtara ahịa apịa ahụ ofu okenye ma nne ya wee pụtara si biko ụmụnne m akwa nne nwa ọkwa obere nwa ka ọ nwere ife ọma mmekwa n'ife nke na-amara ama biko oge afọ ekwuchi okwu dị anya mechaa ife niile okwu